so biko nwanne m nwoke ị ga-agwa anyị ihe na-eme n'ebe anwa ị nọ gaa n'ihu kwuo okwu just gwa anyị ebe ị nọ na ihe na-eme ebe anwa na otu o si mee na ihe ndị mmadụ gwa gị. Ọ dị mma Igbo Igbo ihe ọma nọ ebe m nọ kpọmkwem bụ na Awọ Idemmili ya bụ kansụl ọchịchị Osu dị na steeti Imo ebe anyị nọrọ nnọọ nweta akụkọ na ndị oji egbe wakporo ụlọ ọrụ ndị uwe ojii na ya bụ ogbe ka ọ kụrụ elekere 9 nke abalị ya bụ abalị ụnyaahụ ka ya mere ụfọdụ ndị mgbara ajụjụ ọnụ bụkwa ndị bi n'ogbe a ebe ụlọ ọrụ ndị uwe ojii a bụ ndị kwuru na ya bụ mkpamkpa kpara n'elekere 9 nke abalị emebiri ọtụtụ ihe ka bụ ụlọ ọrụ ndị uwe ojii ahụ emebiri ọtụtụ ihe mebiri ọtụtụ ụgbọala ma gbakwa ya bụ ụlọ ọrụ ndị uwe ojii ọkụ ya bụ dịka a na-akpa ya bụ mkpamkpa otu onye uwe ojii nwụrụ otu onye uwe ojii sụkapụrụ ndị mmadụ kwupụtara aha ya dịka Ela sụkapụrụ ma koropu ndị oji egbe a werezie mma bepụ ya isi n'ogbe ndị uwe ojii enwekwara ụgbọala ndị DPO ka ha mebiri nke a bụ ụfọdụ n'ime akụrụngwa ha ji ụgbọala DPO a mebiri ụgbọala ya mana Chineke zọrọ onye DPO ọnwụghị na ya bụ mkpamkpa ọ zọrọ isi ya dịka ya bụ mkpamkpa bidoro ọtụtụ n'ime ha riri mbọ gbapụ ma ya bụ nke nwoke nwụrụ na ya bụ ihe mberede echeghị m na ọ ghọtara nwe ya ọsịsọ ịgbapụ ebe ndị a jideziri ya ma were mma bepụ ya isi ka dịka ụfọdụ ihe atụmatụ nọ n'ala otu a ka anyị si nweta ya bụ ozi n'ihe a. Ana m anụ na onwe ezi ndị uwe ojii nọ ebe anwa na ha ncha niile gbara ọsọ bụ eziokwu. Ile anya ị ga-ahụ na ebe a dị nnọọ ka ogbe ebe a na-eli ndị mmadụ onweghị kịrịrị ma ọbụla a na-anụ ebe niile juchara oyi ebe na-ejuru oyi ụlọ nke a bụ ogbe ndị uwe ojii ya ka m nọ na ugbu a nweghị onye uwe ojii ọbụla na-ekwukwa na ha gburu ụfọdụ n'ime ndị abịalụ mwakpo anwa ndị obodo agwa gị na nke anwa bụ eziokwu. Nke bụ eziokwu bụ na ndị mgbara ajụjụ ọnụ ndị obodo mgbara ajụjụ ọnụ onweghị onye ọbụla kwuru na enwere ndị uwe ojii enwere ndị oji egbe ahụ ha gburu ya bụrụ ya dịka isi wee nọ n'ozi. Kedu otu ndị obodo si kọwaa na ihe a siri mee? Ha na-ekwu na ya bụ ndị oji egbe bịara n'abalị ka ọ kụrụ elekere 9 dịka nsi wee kwuo ha wakporo ha na ogbe ha ebe ha nọ mana ụfọdụ ndị ghọtara onwe ha ọsịsọ gbara ọsọ ebe ụfọdụ ya bụ otu onye nke egburu bụ onye nọ na ikekwa ọmaghị oge ha ji wakpo ha n'ike ọzọ nnọọ sụkapụ ya bụ ọbara mgbali elu na o nwetara ọbara mgbali elu dịka ha si kwuo dazie n'ala ya bụ ndị oji egbe atọtụrụzie mma ma bepụ ya isi bụzi isi ya pụwa na ogbe ya bụrụ ya. Afụgo m na ọtụtụ ụgbọala dị ebe anwa mebisilo ya bụ dịka okpu ụfọdụ ụgbọala dị ebe anwa mebisilo emebi dịka ọ dịka ihe atụrụ ogbu because ndị uwe ojii na-akọwa na atụrụ ogbu n'igwe. Afụgo m n'elu ụlọ anwa na o nwekwara ebe mee ka ọ chọrọ ịgba ọkụ dịka ha nwa ndị uwe ojii sikwa kwuo. Fụkwa na ọtụtụ ụgbọala n'ebe anwa ụfọdụ n'ime ha metụchalụ ọkụ gbachalụ ụfọdụ mana gbalụ ha na dịka o si emebu n'ụfọdụ ebe mana ọ tụzie n'anya dịka otu ndị uwe ojii onwezi onye nọ bụ ebe ha ncha niile anọghọzi ebe anwa mana ọ ga-abụ otu obodo si kwụrụ ugbu a mere ha ejighị nọrọ ebe anwa. Ọ dị m ka teknụzụ achabiela onyonyo oke ọ nachitela ị ga-eme ka ị pụwa maka na ama m na ebe anwa ga-adịcha mma otu anwa mana dịka ị na-apụ kọwatụla anyị otu ihe ndị obodo gwa gị dịka otu o si kọlụgo dịka amamihe a ji mee nakwa ihe a nụrụ mgbe ihe a na-eme iwolu pụzie ọsịsọ maka na ama na ebe anwa adịchara ma anyị mere ka anyị gbaa mbọ ka anyị nwetele ndị na-eso anyị ka ha fụkwanụ ihe a esi melụ ka ọ bụla na akọ na ntị anyị afọrọ n'anya.
ọ dị mma nke bụ eziokwu bụ na nke abụghị akụkọ aja mbele, ọ bụghị akụkọ idu n'ọba, ma ọ bụrụ ma o mere eme n'ụlọ ọrụ ndị uwe ojii dị na awọ ide mmiri dị na Ọsụ, o mere eme, mana ihe a kwuru nnọọ bụ na o mere n'abalị dịka anyị si wee kwuo, o mere n'abalị n'elekere 9 nke abalị ka ya bụ ndị oji egbe ji ụgbọala ha wakpo ndị uwe ojii n'ebe a. Ọtụtụ ndị uwe ojii riri mbọmbọ, ụfọdụ n'ime ha gbara ọsọ. Ya bụ mmadụ abụọ bụ onye nke fọrọ, onye nke a butere aha ya dịka Ella na Ebere gwara Ella biko ka ha gbaa ọsọ dịka ha wakpuziri. Ella na onwe ya enweghị ọbara mgbali elu, obi ekoropịa ga-asọkapụzie n'ala, ndị oji egbe awakpuzie ya, bepụ ya isi dịka akụkọ si wee kwuo. Onye DPO na onwe ya busara ụgbọala ya, aga m egosi gị ebe ụgbọala ya, ma agbanyeghị na ebupụla ụgbọala, mana ị ga-ahụ ugegbe ụgbọala akụrisiri akụrisi iji gwa gị na ya bụ ndị oji egbe wakpuru ya bụ ụgbọala. Onye DPO werezie igwe eji emechi ụzọ, werezie ike mechie ụzọ n'ike, mere na ndị enweghị ike ịbatazi na ebe ọ nọchizie n'azụ mpio, mmapụzie n'ime ọhịa gbaa ọsọ. Ya bụ ka ọ dị, enwe ọtụtụ ndị uwe ojii emerụrụ mmadụ 3 dịka ndị obodo si kwuo, emerụrụ mmadụ 3, enwe onye nke agbara egbe n'aka, mana ofu onye bụ onye nwụrụ na ya bụ Njenje. Ndị nke merụrụ ahụ nọ n'ụlọ ọgwụ, a na-ekwupụtaghị aha ụlọ ọgwụ ọwụ, mana ụfọdụ merụrụ ahụ, ofu onye bụ onye nwụrụ. Ndị obodo a gbara ajụjụ ọnụ, nwekwana onye kwuru ha ma enwere otu n'ime ndị oji egbe egburu ma o nweghị. Otu a ka anyị si na ya na ajụjụ ha jụrụ anyị. Daalụ maka iwetara anyị ihe a. Ọya ị ga-esi ebe a maka ịpụwa n'ọsịsọ maka na obodo adịghị mma. Anyị ekeneka gị maka otu isi galụ ebe ahụ, o wetara anyị ihe a otu o si eme. Ọhaneze ụra n'ụlọ otu o si kwuo, onye nta akụkọ anyị galụ n'Ọsụ awọ ide mmiri bụ ebe awakporo ụlọ ọrụ ndị uwe ojii n'abalị. Ndị uwe ojii na onwe ha ekwuola otu ha nwa si kọọ, ha nwachi nọ ya bụ ihe si masị nọ n'ime abalị ụnyaahụ ka ndị a bịara ebe a bịa wakpo ụlọ ọrụ ha, kwukwa na ofu onye inspektọ dịka onye ọkpọrọ afọ ya bụ onye nwụọ na ya bụ mwakpo, ebe ndị ọzọ merere ahụ. Ma ndị uwe ojii na ogwe ha kwuru na ha gburu ndị oji egbe anwa mmadụ 3, ma dịka otu onye nta akụkọ anyị si kwuo, sị na ndị obodo ekwuru na ha fụrụ ma nke a nwee mere na eziokwu, mana otu a ka ndị uwe ojii si welu kọọ ya bụ ihe. Anyị ekeneka gị maka iwetara anyị ha. Ọ ga-eme mgbe ọzọ anyị nwekwa ohere, anyị anachitekwe ka anyị bịa mee akụkọ a merụkwa ya n'isi. Anyị ekene gị, kenekwe ndị na-egere ikiri anyị na BBC News Igbo. Ya dịbazịa. Daalụ nne.